Onye bata bụ nwa anyị. Enwe ife ọjọọ o mee gị, ị bịa n'ọfịs ya, gịnị asetụlụọ. And ọ dị very wrong isi m hate onye ihe eti. Blord bụ obere nwa Chukwu gọzie. Onwe transaction gị na ya mere adịrọ mma, jee n'ọfịs ya na Ọka, na Benin, na Lagos, na Abuja. Ọ bịara ibere ịntanetị na-akparị m na nna m si na m bịa abịa anabata my younger brother. Adị m anaghị ego, adị m eme bitcoin, adị m eme cryptocurrency. Ọ ya ka tribe ndị ọzọ niile jikọ anyị mma. Ịnọ n'ịntanetị, ị na-ekwutọ nwanne gị, a sị gbuo dike, gbuo dike, eruo n'ihe ike achọba nwa dike ọkụ ya. Enwe ihe mere n'ala Igbo a na-achọ men ga-abịa together finance ya na unu niile gbaa ọsọ. Anyị ma ihe mere during the war. Ọ young Igbo rich men, mgbe Ekene dịrị Chukwu, ma izu Chukwu ha, ọ ndị a butere ego together wee zọọ ndị Igbo. Ịfụ nwata bụ onye Igbo nwanne gị Chukwu gọzi, i buru winch. Ọ bụrụ na ibu winch ya abụkata winch ya nwụọ n'ụbịam. Ana m agwa anụ ka nna abụgo ka m bịa na Ụmụeri bịa fụ nwanne m, ịkparịba m, m ga na-afị enwe nke omere ọkwa. Enwe law court, nwee police, nwee gọọmenti. Law will take it course. I like him.